Igbo mama na-ekene m ụnụ. Asị nkachi tata bụ orie wetara anyị ihe ọma. Asị na ihe ọma ga-emere anyị. Sị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị na anyị ga-ede ude ka ebunu na anyị ga-apụta ihe. Asị m onye ọna na-achụ anyị ya daa. Maka na adịghị ka ibe na-agụ akwa. Na-asịkwa ka the universe wara anyị ọjị ka anyị wepụta ihe, ka anyị wepụta ike, maka na adịghị ka ibe na-agụ akwa. Ya gaziere na anyị n'ahịa na-anọ ụbọchị na-anọ. A sị na igbo n'ihu na anyị ga-ebute mma, igbo n'azụ anyị ga-ebute mma, igbo n'aka nri anyị ebute mma, anyị gboo n'aka ịba ebute mma. Ya gazie n'ise. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu n'Oraifite, nwa Adama. Ha anyị na-agbụ arụ n'Oraifite. Ihe nsị ka nkọwa n'ụbọchị taata bụ nke mbụgoro bụ ka nkene ikwu na ibe, ndị enyi, ndị na-echere anyị ezi echiche, ndị enyi anyị ndị nọ n'ụlọ na anyị nọkwa anyị na anị mmadụ n'obodo anyị bụ Naịjirịa, ma ndị nọkwazi mba ofesi. Ekenego m ụnụ. Ndị nọ n'Europe, ndị nọ na Asia, ekenego m ụnụ na nkwado ụnụ. Mmemme m mere nnyaa ụbọchị ncheta ndị echeta ọmụmụ m, bụrụ ụbọchị nji enye ndị egburu agwụ m na ikenga m, ụbọchị nji egburu fa ha ebunu. Na ahụ na-abịazi abịa nwere ike ọ bụrụ efi ka m egburu ikenga m na agwụ m. Ihe m na-achịkọwa n'ụbọchị taata bụ na obi m bụ mfe aṅụrị aṅụrị. Yes, I'm so excited today. For that reason, ndị bịalụnụ wetara ngọzi na ọbịa ha bịara. Anyị rikwanụ wee ṅụọ. Ndị bịa n'obodo mbụ Oraifite na Anambra steeti. Mana ụbọchị taa achọkwara m ka nye ihe onyinye site na nghọta m na amamihe nke Chukwu okike abịa ma na ndị ichie mere ka m nwee, ka m sikwa n'ụkpa nyebe amamihe wee kụziere ndị mmadụ ihe free, ihe ha nwere ike imewuru onwe ha. Ya m ihe wee bụrụ, ọ bụrụ na ịbụ onye na-enwe ọsa bụ nnukwu ihe. O nwere ike onye ọsa adịghị eme anyị aghọta ihe ọsa bụ. Ọ bụ ụbọchị mmadụ ebutere mmadụ na be m, ọ bụrụ na onye na-enwe ọsa ọ na-agbọ maazị ike ọgwụgwụ ma mmadụ ọya ọsa, ị nwere ike ihe ịdị anyị iche n'obere ihe mana onye ọbịa butere aba. So ya nwa amadi na anya ya bụ ọya eri ogologo mgbe, arọ kwuru arọ, ọ dị ana ebudo eji ụlọ ọgwụ nyechaa ya ọgwụ ọgụrụkwa osenikwa ọya ahụ iche na ọya anwụ n'abalị ahụ. Bụrụkwa ejekwa ụlọ ọgwụ, ihe a mere emewu, ha enwere permanent solution to it. Sorry. Ihe a na-eme na ya bụ management. The way ndị ụfọdụ ọgwụ oyibo si eme management n'ụfọdụ ihe, ụmụ those terminal illness, nke bụ isiokwu na management ka a na-eme. Name them: BP, diabetes, cancer, go on, name them, stroke even, management. Mana a ma achịgwa na mgbe gburugburu ndị gboo nwere solution to all those things. Nke mbụgoro na ọ bụrụ na gboo o nwere ụzọ ihe na-abụ na-eme mmadụ. Ọ bụrụ na mmadụ na-aya ụmụ ọhịa ụfọdụ a na-akpọ terminal illness n'obodo ndị oyibo,
ụzọ ihe na-awụ dị involve. Ọhụrụ maka anyị nwa na-agba afa anyị gbaa afa mmadụgoro nke mbụgoro na ihe na-eme onye anwa mmụọ tiri aka na ya ịtara maka na o nwere ụfọdụ ọhịa mmadụ nwere ike ịda ya ọ bụ na ihe mmụọ tiri aka bụ na ihe mmụọ chọrọ ka o wee dọchighi onye ahụ azụ ma ọ bụ na o stepụrụ on toes n'ebe mmụọ dị. So ihe ya emegoro bụ ịgba afa chọpụta na ọ bụ na mmụọ aka mmụọ dị ije wepụgara aka mmụọ na ya mee ihe kwesịrị ime ka aka mmụọ pụọ inyezie ya ọgwụ onye ahụ ọ nata ya. Mana ihe m chọrọ ịkọwa taa bụ ịbụrụ onye ọsa chọọ nka nkọwa gbasara ọsa medicine for free of charge. Yes, ihe ndị chọọ ka nkọwa ya bụ ka ọ bụrụ ihe onyinye m na-enye ụmụ Igbo n'elu ụwa niile ebe ọ bụla onye anọ na gee ntị gesie ntị ike. Ịbụrụ onye ọsa na-enye nsogbu ma ọ na o nwere onye ịma ọsa na-enye nsogbu mma akọwado gị ihe ị ga-eme taa ka ọsa iwesị ọsa bye bye for life. Ihe ị ga-eme bụ ị maara osisi a na-akpọ mmimi. Yes, mmimi wụ osisi na-amịta kind of seed. I think na onye Igbo ọbụla bụ ihe a na-akpọ mmimi. Mgbe elu ụwa n'ọsa ọ na-awụ ekpotara mmadụ ọjị awụ ya mmiri n'ime ya. Mana ụwa asago n'anya na ndị mmadụ achọrọzi ihe ọdịnala ọ bụ ihe a ka ndị nna nna anyị ha ji wee dị ndụ. Iruo ije n'ukwu mmimi kpata mmimi kpata akwụkwọ mmimi akwụkwọ mmimi ọ bụrụ mmiri onwe akwụkwọ mmimi ka ya akpata kpata ya nnọọ nju aka na abụ ha bụ ibu wunye ya n'ite gbanye mmiri dịka otu bọket penta ịgbanye mmiri isie n'ọkụ sie nnọọ n'ọkụ ihe dịka ebe 30 minutes ibutuzie afịa niile ya dị hapụzie mgbe ọ jụnata oyi ịgbalụ half tumbler half glass tumbler gbara half glass ya ṅụọ n'ụtụtụ gbara half glass ya nwa ṅụọ n'ehihie ṅụọ half glass ya nwa ọpụtatụ ọgwụ n'abalị. Ihe ọ pụtara ya aṅụ ya you must take it 3 times daily. Take it 3 times daily my dear. Isiri ihe nke ahụ isiri egwu nwere ike kpatakwa ụdị ahụ ọzọ sikwa ya ọzọ ọ bụrụ na nke gị dị too chronic enwekwa ya ọzọ nwanna ịṅụcha ihe a for 1 week mgbe ụfọdụ for a week plus ịṅụsịa ya you will thank me and thank the gods of the land. Igbo abaka ekewe ezi ụka nna achị gwago na onwere ọya ọbụla na-aya on this surface earth enwere ihe eji agwọ ya n'ọdịnala Igbo. Ịmakwara na ụfọdụ ihe ajụ onwe kere ịkpata ndị Igbo ji wee nwee na ọgwụ dị etu a ma ọ mụrụ ọgwụ dị etu a ka eji agwọ nka ma ọ na-agwọ nke ọzọ wee mmadụ nke na-alụ. Ihe kpatara ya bụ research a na-eme ka eji wee mara ya. Example ka mmadụ n'ofu atụ o nwere years back o nwere ofu enyi m my customer mgbe anwa ana m azụ ahịa ana m ebunata use laptops from US then mgbe anwa alụwabara dibịa. O nwere ofu customer m mgbe anwa ọnwụ ya wutere m so much. She's a lady na laptop ọ na-eyuzu na shop nke Ogorie. O were one day wee gwa m na ya nwekwa breast cancer. In fact na mgbe anwa na ya na chemotherapy ka ya na-eje na ya lụzukwu ọrụ ya gbasara absenteeism excuse ọ na ebe ọ na-alụ ọrụ mgbe niile maka ije treatment ya wee chụọ ya n'ọrụ. O wee wute m so much mgbe anwa na ntutu ya dozie n'isi
mana mgbe anwa o nwere ihe mma nwere ike ime ya no. Mana kemgbe m bido mmemme dibịa nna gị na afụkwa ọtụtụ ndị mmadụ face to face ndị na-aya ya bụ ọrịa. Gịnị ka m mere? M wee were ọjị, were nzu, were edo na nkwụ ọkụ. Oge ọbụla, abalị ọbụla, ụtụtụ ọbụla, ana m agọpụrụ ndị ichie ọjị, na-awapụrụ ha ọjị, na-enye ha nkwụ ọkụ, na-asị ha na m chọrọ ha gosi m solution to this cancer, any kind of cancer and tumor. Ndị ya anọkọta asị na a na-enwe lump na breast. Edosebido cancer stage 1 bụ na-ebido from inwe lumps. Wetu ahụ gbada gị n'oruju stage 4 mgbe ahụ, and pus and blood have started coming out. Mgbe ahụ ma na egwu arụrụ na egwu ntichapụ anya. So ọ ihe a ka o mere mgbe ahụ. So wee na-awapụrụ ndị ichie ọjị, na-egbupụrụ ha anụ, na-asị ha gosi m solution, ihe mmeji wee na-agwọ ndị mmadụ ọya kansa, maka na ọ na-ewute m nke ukwuu na mfụ na ndị mmadụ nọ n'ụdị ọya dị etu ahụ. So mgbe m na-emezi ihe ha wee nye m solution, nye m green tea, olive dị n'ime ọhịa, batasịa ha, adry ya mfa, process ya, powderize ya. My dear, ma ndị niile yuzugoro ya na-enye testimony. Ana m achịkọwalụ gị bụ na mwute ahụ ọ na-ewute m n'obi, wee na-akpọku nna m bụ eze dibịa, Eze-Ana Igbo, onye nze n'ọzọ. Ọ dibịa mgbọrọgwụ na mkpa ihe n'oge ọ dị, na-akpọku ya, na-asị ya ya nekwa na ndị mmadụ nọ n'ọrịa, ndị mmadụ na-anwụsị n'ebe arịrị, na biko na-akpọku nna mfa abịa kụziere m ihe m eji wee gwọ ndị mmadụ. Behold, I was guided to that part, and today I can tell you na ndị nwere kansa mmadụ ole ugoro ndị Chineke si n'aka m. So ọ bụrụ na ị nụ na nkwu okwu gbasara ọsa common thing, yes, mana ọ bụ common sickness, maka na ife onye ọ na-eme ihe eche na ọ ya anwụ. Ọ bụrụ onye a na-abalị nwere ike si na before tie efu na ụtụ na ọ ya anwụ. Otu o si eme mmadụ ile n'ahụ. Mana taa asị ka m nwere ya akọwara ndị mmadụ ụmụ Igbo, maka na my mission is to help people live better life. Ihe ha nwere ike ime, ife ha nwere ike ime ka ọ sana. Nye bata afịa na-agwa gị, afịa mmimi. Ọ bụrụ na ị mara ihe a na-akpọ mmimi, amara m ahịa n'ọnụ oyibo. Ọ bụrụ na iburu onye Igbo, mana iburu onye Igbo ị mara ihe a na-akpọ